Yetasi bere bere, biko mere anyị onye mmemme. Ihe atakịra gị na ntị, ị ga-eme ya maka ịmara eme. Ewo biko Chukwuma, tọọ ntị na naza n'ume ekpere. Ezi anyị n'obi pụta, biko mere anyị ya n'oge ruo. Achọrọ ileta ndị ọya, biko si n'oge bịawa n'uwe. Ebube Izrel, amami ga-eme ya tinyejara. Ị ga-eme ya Chukwu, mee ya ka ụwa niile were mara. Ị mere anyị ya Chukwu, a ga-agụwa niile kọpụta. Iwe wela gị o, etọbụla siri imejọ. Ilewe mmehie anya ka njọ, onye ga-afọ n'uwe onye mmemme.